anyị n'ụtụtụ a awụnụ unu ka na-abata n'oge ugbu a anyị ka nkwara isi mbido TV kedu isiokwu anyị ji bịa taa onye gbasara idozi ụlọ otu ị ga-esi na-edokwa ụlọ gị ka ọ dị mma n'anya onye na-ama ya bịa mụrụ nke taa tupu anyị na-ekwusicha ị ga-amụta ofu ma ọ abụọ otu ga-esi na-edozi ụlọ gị ka ọ na-adị mma n'anya otu ga-esikwa na bugharị oche nọ n'ụlọ ka ọ dịkwa mma ma anyị na-ama ha n'oge mbụ nne tupu anyị gaa ndụmike okwu anyị kpụ n'ọnụ mana m ajụ gị ajụjụ a gbasara ọkụ ime ụlọ maka ime ime ụlọ ị ga-aga ọkụ ha na-etiga ọkụ ga-adị ka mmadụ ebighị nga ọkụ na-anọ n'ime ụlọ o kwesịrị ịdị ị na-ajụ otu na ọkụ na anyị nọ imebe na anyị dịdị ọkụ ịsọpụzụ iti n'ụlọ my advice ịma some people ego ụlọ ha nwechara red bulb nwecha green bulb yellow bulb ị kwesịrị inwe light in different section ahụ na-ekwu na ị kwesịrị inwe spotlight bulb nwee chandelier nwee side lamp then because all of these lights nwere different ihe a na-arụ n'ụlọ ịchọ ka ụlọ gị bịa dị warm ihe ị ga-eme witie the side light ọfụcha these other ones. For example, inwe visitors ị chọrọ ka ụlọ gị bịa na-acha baba otu anyị nọ na ị nwere ike bịa tie that chandelier light. Ịchọ more light ị kwesịrị itie that chandelier light. Then ịchọ ka ụlọ gị nwee the right ambience first gị bịa tie the spotlight bulb. Spotlight bulb ahụ nwere different categories. O nwere nke anyị na-akpọ warm light. O nwere nke anyị na-akpọ energy saver. Energy saver ahụ wụ maybe ịchọ ka the light ghara inwe so much pressure or impact on your generator or maybe na-adọ generator or inverter. Ịma inverter anyị nwechara n'ụlọ na ị kwesịrị itinye that energy saving bulb. That energy saving bulb though all the bright but ọ na-enwe much impact ọ na-ekpo ọkụ so much on the light in the house. But ịchọ use the warm light. The warm light brings the right ambience. Otu anyị nọ na this studio na ahụcha the spotlight bulb nwere that warm light and what that thing does is that ọ na-create the right the right environment. Ụlọ gị bịa dịzie ka 5-star hotel. Ọ ihe ndị mmadụ kwesịrị ịma mata the function of light in the house. It gives your house the right look. Otu ọbụla ị chọrọ ya light ga-enyere gị aka dozie ụlọ gị. So ị na-akọwa ọ dị mma onye gị ịzọ ọkụ o ji ahụ ụlọ ya jụrụ ndị na-ele ọkụ kedu ụdị ọkụ ya kwesịrị iti ya makwa na kpọọ ndị dịka ụnụ ọkachamara ha kwuo ụdị ọkụ ị ga-etiga n'ime ụlọ ọ dịghị mma ị ga na ya ọkụ ọbụla ịhụ iburu tiga n'ime maka emenye eme ụlọ ị ga-aba ụlọ na-eko ọkụ ha ga-enwe AC ebe nne na-anụ ezigbo ọkụ ọ wee na-akpata ya na-etiga the white bulb. Yes. Ọ dị mma Igbo na-ege m tụ na-anụgo na iti ọkụ n'ụlọ enwere ụdị ọkụ ị kwesịrị itinye n'ime ụlọ gị mana tupu a na-ekwu gbasara ọkụ emekwa ihe ọzọ m hụtara gbasara ụlọ dị na ebe na-ebi ị na-agafe ebe gị nga ndị ụfọ ha saa akwa ha na-agbachaju ma na rail ụnụ nwa ndị ọkachamara na-edekọreti ụlọ ụdị omume ahụ ọ dị mma ịma ụfọdụ ndị mmadụ bi n'elu third floor ọ na-echi ha ike ịgbada ala bịa spread ihe ha sara ihe dịka bedsheet then underwears ihe ahụ those kind of things ọ ga-adị mma ka mmadụ na-ahụ ya maybe ndị na-efe n'ụzọ na-ahụ ihe idowechara. Ihe kwesịrị imewu zọrọ rack tie on one side of your balcony ebe ị ga-spread those things dị very private to you. Then bedsheet gị fold ya into two and most times bedsheet na-adịkarị light. Worst case ịgbasa ya in the morning by evening of that day ọkọchala ị ga-edowe ya the way ọ ga-adị mma na ya maka ị spread ihe ahụ consistently na your rail over time that metal ga-rust or rustcha imebiele the thing. Ọ ga na-enwekwa impact on the wall of the house nwekwa negative impact on the rail of the house
my advice for onye ọbụla bi n'elu wụna biko chọrọ a portable rack ị ga-enwe ike gbasa ihe gị ka ma ịsacha ya. Ọ dị mma. Ụna nna na nwanne m nwaanyị kwụsị zere ibe n'elu zere rack ị ga na-agbacha akwa gị. Ọ dị mma onye na-agafe na nkọnkọ ụlọ gị ọ na-ahụ ihe niile ị na-eyi gị gbasara n'elu ụlọ ọ na-adị mma maka ọ na-eme ndị mmadụ na-ahụ gị so onye ọmakwa ihe zere rack nọ n'ahịa o juru ebe niile ị ga-enwekwa n'ego rack gị kpọọ ndị a na-akụnye ha kọọ gị obere ihe ebe ị na-agbasa akwa gị wee ụdọ dome ebe a ji na-agbasa akwa gị. Nne ọ dị mma okwu niile ikwubara anyị n'isi ana ama m na ndị na-elekwa anyị n'ụbọchị taa amụtago ofu ihe maọwa abụọ maọwa atọ ha ga-ejido n'aka sọwakpo okwu ikwu mana tupu anyị na-akwakọ ibe anyị ala ọ dị mma onye niile inwe footmat n'ime ụlọ ya. Ọ dị mma ndị mmadụ inwe footmat n'ụlọ. Yes, ọ dị mma ndị mmadụ nwee footmat n'ụlọ ha at the entrance of the door. Ma sometimes ịbacha ime ụlọ ịma some houses nwere 2 sections or 3. For ndị nwere ụlọ ha dị big ị kwesịrị inwe a big footmat at the entrance of your door because the function of footmat will reduce dirty na-aba ime ụlọ. Some people ha gacha n'ezi they don't have the habit of iwepụ aja or akpụkpọ ha on the side but inwe footmat ọ bụrụ na ị chọrọ iyuzo akpụkụ gị ihe ga-emenwu clean ụkwụ gị na footmat na ibute aja aba n'ime ụlọ. Yes. Ọ dị mma nne ọ dị mma anyị na-akpọ gị na-aza anyị Chineke gọzie gị mana tupu anyị na-akwago ịla kedu ofu ndụmọdụ ịchọ ka ndị mmadụ jido n'aka gbasara idozi ụlọ ha na-ama mma? Well, my candid advice for ndị ji ego ma ndị na-enwere ego ị ga-eme n'ofu bụ ụzọ mee nke na-ejighị ego ma mee nke ji ego. Okay, ndị ji ego some people nwechara ego ha achọghị ịkpọ expert ị ga-abịa achọghị ịkpọ ọkachamara ndị ga-emeziri gị ụlọ gị ịma because some people iru ụlọ ha ị ga-ahụ na ha spendiri ego but ụlọ ha dị so disorganized. Ọ bụrụ na iji ego biko kpọọ an expert ndị mara this thing very well ka ha bịa dozere gị ụlọ. Then ndị na-enwere ego at least watch your program a ị ga-ama na you would have learned 1 or 2 things in this program. One advice m ga-enye gị wụ na ibiri na ụlọ gị dị obere biko tee paint dị bright colors like white, yellow, light yellow, eggshell, light gray. Those colors ga-enyere gị aka ụlọ gị ga-abịa bụ ibu n'anya. Ọ dị mma ndewo nne ndị nọ ya n'ụtụtụ a ọ ga-adịrị unu mma dịkwa anyị nwawụdị isi mbido mma unu nwe ozi unu chọrọ izitere anyị unu gaa n'ihe onyonyo anyị jitenu m na Official Chinweebili unu chọọ na isi mbido unu gaa na isi mbido zitekwara anyị ozi ọbụla unu na-ezitere anyị ga na-azụ unu ma anyị kpọkwa unu na-azakwa anyị unu na-aza ajụjụ anyị na-azụ na isi mbido Instagram handle mana Twitter anyị mana Facebook biko na-anọrọ na